Eliela ozu otu onye bụbu onye omebe iwu Anambra steeti n'oge gara aga bụ Dr. Ernest Onyekwena na be ya dị na Ufuma kansụl ime obodo Orumba North nke steeti a. A mụrụ ya n'afọ 1946 nye ezinụlọ Onyekwena nke ụmụ Enebu village. Onyekwena nagoro mmụọ bụ onye chiri echichi omenala Omekanna ya 1 of Ufuma nakwa Enebu nke ụmụ Enebu village Ufuma ma bụrụ nnọọ onye aka agaghị mmụta mahadum ma ewezuga ịgbata ọsọ enyemaka n'oge nke ọgọ ya nwoke mechakwa ịgbata ọsọ enyemaka nke nwanne nne ya dịka akụkọ gbasara ndụ ya si wee kọọ. Onye ụlọ anyị bụ Joseph Egbocha gara ebe enyemozu wee kọrọ anyị akụkọ a n'uju. Nwa amadi Ernest lara mmụọ sonyere ndị otu agha amị Biafra mgbe agha obodo Naijiria bidoro ma bụrụ onye rigoro n'ọkwa second lieutenant ma bụrụ onye mechara nachie azụ na mahadum ebe ọ nwetara nzere mmụta na agricultural engineering n'afọ 1972. N'okwuchukwu ya na mmemme ofufe nru edebere na ngwurube ya bụ nwa amadi lara mmụọ injinia Onyekwena dị n'Ufuma ka Bishọp Samuel Ezofo nke Diocese Agụata n'ụka Anglican. Onye okwuchukwu ya gbadoro okwu n'atụmatụ mmadụ nakwa mgbaziri Chineke chetara ndị mmadụ gbakọrọ ebe ahụ na ndụ mmadụ na-ebi n'ụwa bụ nke dị nkenke karịa ka mmadụ nwere ike ịtụ anya ma kọwaa na ọ bụ ihe nzuzu na ọ bụrụ na mmadụ na-ewepụta atụmatụ ihe ọ ga-eme n'elu ụwa na-ebughị n'uche maka mgbaziri nke Chineke, n'ihi na ọ kọwara na ọnwụ bụ nke ga-abịara onye ọbụla n'oge a na-atụghị anya. N'okwu ya ka elichara nna ya ka nwa nwoke mbụ nke ya bụ nwa amadi lara mmụọ bụ dọkịnta Obinna Onyekwena nọrọ kọwaa nna ya dịka onye were ndụ ya nye n'ife Chineke nakwa mmadụ ofufe ma bụrụkwa onye na-enwe mkpasị nakwa ịnụ ọkụ n'obi n'ihe gbasatara agụmakwụkwọ, nchekwa nakwa ịkwalite obibi ndụ ndị ntorobịa, ma gbakwunye na ndụ ya abụrụla nke ndụ nna ya lara mmụọ metụtara n'ihe gbasatara ịgbasapụ aka nyere ndị mmadụ aka ikwu eziokwu nakwa ịgbaso onye ọbụla ezi akparamagwa. N'aka nke ya, otu onye ụkọchukwu Anglican sitere obodo Ufuma ma bụrụkwa onye jibu ọkwa Deputy Director n'ụlọ mgbasa ọrụ ABS bụ Reverend Canon Bassey Oji nọrọ kọwaa ya bụ nwa amadi lara mmụọ dịka onye otu Kraịst kwuzuru akwụzu, onye omepụrụ ndị mmadụ ya nakwa onye ọ na-anụ ọkụ n'obi maka agụmakwụkwọ, ma gwazie ụmụ ya ka ha gbaa mbọ hụ na ezi akparamagwa ahụ eji mara nna ha bụ nke ha jigidere. N'ozi iti aka n'obi ha zipụtara bụ nke sitere n'aka onye na-anọchitebu anya ọgbọnta nkwado Orumba North n'ụlọ omebe iwu Anambra steeti bụ Sir Uchenna Ogbonna ka ndị otu Night nke ụka Anglican na Diocese Agụata nọrọ kọwaa onye otu ha ahụ lara mmụọ bụ injinia Onyekwena dịka ezigbote onyinye Chineke nyere mmadụ ma kpezie ekpere ka Chineke nabata mkpụrụ obi ya n'udo. Site n'Ufuma nke dị n'okpuru ọchịchị Orumba North, abụ m Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.